Igbo bụ Igbo, mma mma nụ. Onye unu na-anụ olu ya bụ nwanne unu nwoke, Maazị Sugarman, onye na-ewetara unu ilu Igbo, Igbo proverb, na ihu akwụkwọ anyị bụ Sugar Family TV. Na nke ụbọchị taa bụ 14th December 2023, onye mụ na ya nọ bụ lọlọ m, Roberta. Lọlọ, ngwa, kelee ndị Igbo. Igbo ndị ọma na-ege ntị, ndewo. Igbo ndị ọma na-ege anyị ntị, ndewonu. Na ngwa ngwa, ilu anyị ji bịa na nke ụbọchị taa bụ ilu nke na-asị, ọkụkọ na-akwa akwa nwere mgbe ọ bụ akwa. Ọkụkọ na-akwa akwa nwere mgbe ọ bụ akwa. Lọlọ, ị ga-ekwuli nke a? Ọkụkọ na-akwa akwa. Ọ na-embi Continue. na-akwa akwa. No problem. Ọkụkọ na-akwa akwa Ọkụkọ na-akwa akwa nwere mgbe ọ bụ akwa. Nwere mgbe ọ kwa There akwa. is God in everything we are saying. No? Try again. Ọkụkọ na-akwa akwa Ọkụkọ na-akwa akwa nwere mgbe ọ bụ akwa. Nwere mbọ akwa. Good. Yes. Translation. The cockerel that crows was once an egg. The cockerel that crows was once an egg. Meaning, we all have to start from somewhere. No matter what you're doing in life, no matter what your plans are, you must have to start from somewhere. Also, no matter your position in life or no matter who you think you are, you were once a baby. You started from somewhere before you get to any position you are now. And no matter the position you want to achieve in life, you must start from somewhere. Ya mere ndị Igbo ji sị, ọkụkọ na-akwa akwa nwere mgbe ọ bụ akwa. Try again. Ọkụkọ na-akwa akwa. Ọ na-embre We are not informed. Ọkụkọ na-akwa akwa. Try. Ọkụkọ na-akwa akwa Ọkụkọ na-akwa akwa nwere mgbe nwere mgbe There ọ is bụ God akwa. in everything abụ we are akwa. doing. Biko, ọ bụrụ na ha na-eme dị gị mma, tinyere anyị akara ịhụnanya ma tụsakwa ozi a ka ndị ọzọ soro gị ṅụrụ ya. Ndewo, ka emesịanụ.